Ndị nkwado otu ndọrọndọrọ ọchịchị All Progressives Grand Alliance APGA n'okpuru ọchịchị ime obodo Anọcha agago n'ihu wee sonyesie ike na nhọpụta ime ụlọ ha tikọbara iji wee họpụta ndị ga-eji aha ya bụ otu APGA wee zọrọ ha ọkwa na ya bụ nhọpụta okpuru ọchịchị ime obodo Anambra steeti n'afọ akpụdebe n'abalị 28 nke ọnwa na-abịa abịa. Imam na Ochigbata wetara ozi a mere ka amata na atụkọbara ya bụ nhọpụta ime ụlọ non-mara wọdụ dịgasị iche iche na ya bụ okpuru ọchịchị ime obodo Anọcha nke gara n'Odenigwugwu. Gere ozi ahụ ka ọha n'uju. Isi otu pati APGA na ya bụ okpuru ọchịchị bụ Chief Anthony Ugoji tinyekwere ndị isi na ya bụ pati nakwa onye na-eme njegharị gbasara ya bụ ndọrọndọrọ ọchịchị na ya bụ local government bụ Maazị Ezejelue nakwa ndị nnọchite Anambra State Independent Electoral Commission ANSEC bụ ndị jere n'anya ka ya bụ nhọpụta nke praịmarị si aga. Ya bụ otu bidoro na Nre Ward 1 tinyekwere Akweze Ward, Obeledu Ward nakwa Nneni Ward 1 and 2 ebe ha chọpụtara na ọtụtụ ndị mmadụ bụ ndị pụtara n'igwe n'iji kwado ya bụ ndọrọndọrọ nke praịmarịs. N'okwu ya ka onye isi ya bụ pati na ya bụ okpuru ọchịchị bụ Chief Ugoji gosipụtara ahụ ojuju etu ndị mmadụ siri wepụta n'ikem ma too etu ya bụ ndọrọndọrọ siri wee aga nke ọma ma kpọkukwe ndị otu pati APGA ka ha bụrụ ndị ga-apụtakwa n'igwe n'oge a ga-eme ya bụ ndọrọndọrọ n'ọnwa ọzọ. Na Akweze Ward ka kọmishọna na-afụ maka ahụike bụ dọkịta Afọmobidike kelere etu esiri wee mee ya bụ ndọrọndọrọ ma kpọkwue ndị pati APGA ka ha pụta n'igwe n'iji kwado gọvanọ n'ọlụ nke ọ na-alụ. N'akụkụ ya ka onye bụ onye ọchịchị nchere oge okpuru ọchịchị nke Anịọcha bụ Comrade Rome Ibekwe toro ụdị mmepe gọọmenti ike steeti ya na-arụ site n'otu pati APGA ma kpọọ okwu ka a na-akwado ya bụ pati n'oge ọbụla maka ọtụtụ mmepe wee na-abịa na steeti ya. Site na Anịọcha, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.